nke a bụ iji were kene ndị enyi na ndị anya ọma ọkachasịrị ụmụ Igbo ndị na-si ka ha bịa n'eru eze adịgo ọzọ bụrụ maka nkwadobe mmemme ife gbasara omenala n'ụzọ alụlụ nwanyị nke a kpọrọ traditional marriage nke ga-akpọtụ n'ọnwa nke iri n'ime afọ 2025. anyị wee na-asị ka were na nwekene ndị enyi na ndị anya ọma ndị begoro bịa gbakọ ya itinye aka ka anyị kọnya bụ mamịrị ọnụ. anyị na-asị ka n'ụmata na ihe mgbakwanye eji agbakọ maọbụ etu ihe mere enyi ji akpọ oyiye na na-akwado mmemme maọbụ ife ọbụla bụ ka abịakwa ka ezori tụkọsie isi ọnụ maka na asụkwa na anyị kọ mamịrị ọnụ gba ezigbote ụfụfụ maka ife ka a na-eme ka unu mata na akara ụlọakụ ya apụtago maka ndị nọ n'ọgbakọ ya. Ya bụ akara bụ Keystone Bank. Keystone Bank afọ a ga-eji wee kwụnye ụgwọ maọbụ kwado ife onye nwachara ime bụ Austin A. Chukwukelu. Amalụ na akara ya bụ ụlọakụ bụ 6030-1029-74 dịka m si gwa gị Keystone Bank. maka ndị batagoro na planning committee ihe kaba na-arụ pụrụpụrụ obodo takwara maka nye anya oge adụrọzi so naanị ofu ọnwa ka e nwere tupu ya bụ mmemme akpọtụ n'ọnwa nke iri nke afọ. Ekelekwa m n'afọ m bụ maazị Gịrị Okwu maka ndị chọrọ ka m na ha kpakọ maọbụ ka nyọrọ fọnụ n'efere mbụ akpọtụrụ m n'akara 08033409752. Ekelekwa m n'ụlọ mere ya gazie n'ụlọ.